Reach wash and cup of tea. Adi medicine no we can do kasem. Adi medicine. We yes me dibe. Adi medicine. Okay, una agbago sokwa ya. Una agbago sokwa bro. Osokunuba. Kekwenti, osokunuba. Ha gwara m ha agwa okwefu ndoka. Ofu mkpụrụ ala m nwere, ofu mkpụrụ ala m nwere. Ndị ahụ ka bịa yọọ m mgbe nye ha obere ana. Ka just obere ana, na ọsị na arụ n'ụlọ ụka mana afọ ọzọ chapel. Ka ndị echezire ndị ụka ana. Ka nsi travel bata ọbụ na ha arụ na fada sị asụ na nam. Mma efezi efe wee biri n'elu. Nsogbu adịrọ. Mma na ebe atati na fada nata. Okwefo, oke ọ maka na mbụ katikizm. Ka ome m ka eseme katikizm nwere obere ana, unu ewekọrọ adịa niile. Okwefo, nsogbu adịrọ. Ịma na ọmara na ọ bụrụ sọ ụka ka m na-eje. Ọmọ na ọ bụrụ sọ ụka ka m na-eje. Mbe, nsogbu adịrọ. Oche na ọsọ ụka ka m na-eje. Ama m ife mmemme, okwefo, nsogbu adịrọ. Ọ bụrụ na ha ewepụtara na nke ọhụụ. Now, okay, like ya, because you go back to my car. So you don't watch out, I will sweet you. Please, just click follow. Share me, share candles on me.